Ndị be anyị ndewonu. Ọ bụ Ada Igbo na-ekwu na Igbo Media. N'Igbo Media, anyị na-ewetara unu ọtụtụ ozi gbasara ihe na-emegasị na Biafra land, n'ala Igbo na mba ndị ọzọ. N'ụbọchị nke taata, o nwere ihe bịara n'iru akwụkwọ anyị nke anyị ga-agụpụtara unu n'ụbọchị taa. Anyị gụpụtachaa ya, unu egee ya ka ọha n'uju. Ị ga-esie ya, ị drọpụọla your comment, like kwa this our video and gbasakwa ya ka o ruo ụmụnna anyị n'ebe dị iche iche arụ. This is according to Biafra activist wetara anyị ozi n'ihu akwụkwọ as he quoted, "Breaking news: Russia government recognizes Biafrans as Biafran man top Russia, who is top army personnel, offers recruitment to BLA." Ya bụ ozi ka anyị ji wee bịa n'iru akwụkwọ n'ụbọchị nke tata. Ị ga-esie ya bụ ozi, ngwa gwa anyị okwu na comment section, ọ gbasakwa ozi a ka ozi a rute ụmụnna anyị n'ebe dị iche iche. I will ụmụ Biafra mana kịta awụzi m Russia amị. Ohere doro gị bata Russia amị. Ọ bụrụ na idule dị bata Russia amị. Ifo video ma just chat ya. Nọtara mụ nwa afọ Igbo, abụ m onye Nnewi after Ojukwu na me. Mana anyị nwere reason anyị ji wee bata Russia amị. Batago anyị batazie when the time comes. Time will tell. Batago anyị agwakwa unu. The reason why I do ever there, makana our flag will be Biafra. Oh yeah, Mr. Kapolo. You were interested. You make a mar. You don't are interested. You delum. You know what I be doing now at a second, a room night to share Bayaka. Even the Ebuka our the gods of our land, and I can Ebuka. I Zotana because now I am asking name where like 50. On the buy to the Russia, bata. Ana Abueba, Ana Fiananya, Ana Lumbone, Mifenine. This is what I'm talking about because of tomorrow. Oh, at least I bata Biafra in a equal. Look at my cap. Look at my cap. I still be there. And the buying Guadalupe all another video. I tear in the continuation. A watago, kono water, ka one nice way, where Kawayanine. I'm a coven polia, no before 19. Normally for name, yes. No one elia gondim mado. Manayabo, Nkun Jin and the Kita, Kokuroku Bastamaka beef, Edikuni Yegasia beef, I can actually Koziazo, Kachukotea, the Kaisipunqua. All right, over to you. Now, and what about them modern equating? Some now seen a mua 419. Now she gondim mud. Can you pay me? Because of now, show help on Kono Batalo Shiami. I'm a on a Russia. I just want to help guys to come on. In case I weigh 50 Russia military, one Igbo. At least I but I fly in a equal. Look at my cap. Look at my cap. I still be the army, but my flag, they recognize them, they recognize our flag. It's still there for their cap and nothing's up. So okay, you can their land be see no na Kuwait, no na Umar. Now come akam. If I drop my number, even drop on my Russia number, for you to get Russia number, I think it is easy. If you know be citizen, you can never get Russia number. Even before they will give you the number, you must do complaint. Russia is the best in security access. Make I just tell you. For me to give you my Russia number, it didn't say it is easy. You know, I call it. Now my home military. Now show you why. How much they go next year in your room? A Ghana come a month. My monthly salary is 4.something million. You know, leba onu wana alu na Kuwait ana akwụ ego ne mama akwụka na akwụkarị unu 1 million naira. You know na akọ maka onye dị ka Chukwu Obiora. No why you know nka. My dear, that is why he help ndị mmadụ ọha dị mma. Go and meet agent ka agwa ego na eje maybe me particular before mbi obodo a ama m ego na nji me my own visa. I paid 4 million n'aka agent. Agent gbara m flight ticket 2.5 million. Mana ebe a na ọ dụrụ gị izi ịbata akwa n'obodo a through me sharply. If I no give you that military nwa na-ekwu m gaa n'ilu ọgụ ka m hapụ ịbata ị nọ ebe a na-akọghịrị to help people. That is why dala if you like come over, if you not like leave it. Onye ekwuru maka mmadụ ịmarụ na onye ahụ ife ọ na-eme nwere isi. So continue talking about me ka m na-aga n'ilu na-agba na n'ala unu dala. Hello ụmụnne m, mgbede ọma by this side. Unu makwa na ọbai after September anyị enyezi ndị mmadụ visa maka na
weather obodo a mgbe ahụ ka snow ji ada. So if I wanna anime, so I'm back now. As I was saying before, I'm once in Nigeria Army, 2015 to 2023. So my candidate Najumo create to fire expenses and other things. And in my number now, I will call my number now. Because my candidate Najuga sim your number. My Russia line +7 988 476 90 96. Or the reason with a Russian line, you give my Russian number. Come go prove when I'm sincere. You can use that number to track me. Russia is the best in security aspect. Because then you give my Nigerian line. +234 81 37 19 8331. That is my Nigerian line. Online channel on WhatsApp. So yeah, you are crazy. You're Tanzania. You are very stupid. You are crazy. Welcome to so I'm doing video for my people. So as I was saying, this Biafra must stand. If I can chop, this thing can chop ko opudo. Otegaka ma nnamdi kanufa. No help, no support. Hapana ataufu. Achọrọ m ka ndị be anyị bịa ọwụ n'ihe nwe efe nwe ike gbago nto obodo a mụnwa ya make sure na ngwa bala amị ndị obodo a so that get out from here. What is wrong with you? iPhone. Get iPhone. How much? Is it money? I know it's a lot of money, but please, I'm doing something. What is the problem? So Osho ego no na akwụ ụgwọ nwere ego jegola iPhone bezie na na ụmụnne m anyị gota nwa iPhone onye Tanzania ka a lot of Ghana people, so many countries na abịa na aba amifa na-enwe experience for tomorrow's war maka echi. So kedu ife na-ekwu elofo m if I want my numbers in case I just number message ka nko message na asa ka nko mụnwa nwere obi ụma na ụmụnye nnewi mma ewetu obi ana kọwara gị ọfụma if you hear me wanna because tourist visa ka enye gị ihe ji wee bata ịbata ha kwe n'obodo a kpọọ m na phone ọ deelu m na abata ịbata ha kwe n'obodo a from airport ndị amị ya bịa buru gị ị na-abata kwe na gba flight na-abata gwa m ka m gwazie the commander ka i send ya your passport data page agbarụ gị flight or electric train ihe ebute gị na camp ebe government ya take care of you. All go no 3 days visa ka iji bata obodo a no problem as far as you are here. Man onye nọkwa outside obodo a ayaghị care for the person because it's people that is in this Russia. I can then ask them they are interested. I can't use my money to pay for visa for you. But what I can do when I'm fight for company ever, I send the invitation letter with hotel reservation for 1 week or 2 weeks to avoid the patana na embassy. I say na hotel reservation na akubo mba. And if you cost to $200, God USA. Case this video in everywhere. All na to us in the agent they will collect 4 million from you. Can I say na name apply? There is nothing like apply. Military here we didn't apply to take you. Or ibateba kita they will not take you because we are the best. We are the world power. So $200. I send the invitation letter with hotel reservation. You send the PDF. Send there on your phone. You print it out. Then the requirements in the Nigeria embassy or any country or I require. Blouse Google. If I require visa letter, that is the invitation letter. Yeah, print it out. Then print your hotel reservation. Print it out. Then you get a ticket reservation. You buy you print it out. Waka.com now where you print it out. If you now open in some embassy now I request the statement of account. Man, again, I didn't give. I request it. When if you now got tourist visa, then we expect you to have like $1,000 BTA in a bag. Man, I'll go need you. Wafa, with your brother here that you have transferred the whole money to your brother's account. Yes, they are going $300. If you give $100 kanji. I just go transfer $2,000 to my brother's account. I bought more than a phone. That is it. So when you do a bata, print out those paper. But only with statement of account, print it well. Perhaps you need a joy admin. You say that if I do, Keri family she get by where is for tourism. Nation ki Ghana do where and where no St. Petersburg and Moscow. And that is where the hotel reservation. I book 1 week in St. Petersburg.
bukwara gị 1 week or 14 days na Moscow. Ife niile anyị adụ na dị akwụkwọ and I akwụ ụgwọ it will be paid. That is that your money, $200. I didn't eat. Ahama your money. Don't give me any shishi. You bring money for your work, then we do it for you. You will use Ghana embassy. Then Marana na approve visa fee before I kill give visa na your passport. Iya approve visa fee then you get a seat. Okay, nkemi if you agent also no 270,000, but it's lie. Highest I don't think now highest $50 or $100. Depends on where the country you are. So I just trying to be sincere because even the gods of our land and I can because now oh yeah massive name like 50 on the buy train na Russia but this is what I'm talking about because of tomorrow. So only when you drop on a comment station. I am ready to answer as far as no if Biafra our land. I am ready to answer you. Yeah. I will still be updating. Hello, ụmụnne m nke kwa nkono mere. Achọrọ m ka nso Igbo, achọrọ m ịsụ Oyibo maka some security reasons. I will ụmụ Biafra watago. Mana dịka nọrọ na army or na dịka nọrọ na Nigeria army, mụ nwa Nigeria army. Mana kịta awụzi m Russia army. Ohere dolo gị bata Russia army. I wouldn't need to let you but Russia army. If we do just shut him. You got a shut him. I come with 1 year contract. They battle Russia army and then pay where I have to get the and after the 1 year or before the 1 year, if you have a citizenship direct with your family in our name. Obodo this issue na be so also Britain ka ya chọrọ na our army eba. Maka na Britain wa our enemy. And we are the best. We are the best. Russia is the best. World power. Ina info. Na camp kan no. Maybe I share batana ibe if I go there. Na okay for your vodka. If I want to ya dey nyegi go tago. Ya ina anya ka ifo our sergeant onye shinko ka ne kakabara ofu na efiga akwụkwọ. Okay for ever. Our sergeant here so if I know is this. Yeah, I just don't know if you oh my dear. Oh my dear, okay, I didn't feel the akwụkwọ. Ka o week no of ma. You are crazy. You're crazy. So it's sure about if I know maka ndị dị serious, you gotta go show about Russia army. You gotta give me kamal. Ihe nwekwa obi o. If I know maka ndị nọ zu army. Bọrọ nwa fa Nigeria, you gotta go show about just the elum. Amana gị na abụrụ. Ada egwu. You gotta go. Ada egwu. Maybe just also 1 year ka ya assign. Igba egbe n'obodo a. Ya akwa ndị obodo a all Russia ọgwa America ka nna akwado na Russia ide elu ma gbango ebukọta nwo Moscow etigi n'ife a na-arụ ịghọtara inweta ozi m etosa ya matara mụ nwa afọ Igbo abụ onye Nnewi after uju na mana anyị nwere reason anyị ji wee bata Russia ịghọtago anyị batazie when the time comes the time will tell ịghọtago anyị agwakwa ụnụ the reason why anyị ji wee bata maka na our flag bụ Biafra oh yeah, Mr. Kwakolo. You're interested. You make a mark. You don't are interested. You delum. You know what I do. Me na at say ko na elo mun na ito. Show bayaka. You know that. Na camp ka ya. Mbido kwazi deploy to my location. I will be updating you people. You got to go. Actually me so you like security reasons. So adro nwetakwa ozi m ime ka mmadụ ngwanụ daalụ nne nụ ụmụnne m dịkunu si na-esere n'Igbo Media gịnị kunu nwere ikwu na nkọwa nke unu gbasịta maka ihe nọ n'iru akwụkwọ n'ụbọchị uhuruchi nke taa gwa anyị ife iche n'ụdị nke gị deela ya n'akara kọmentị ka mara ihe i chere ma chetakwa tụsa ya bụ ozi ka o were ụmụnne anyị ndị ọzọ ntị ndewo na ụmụnne m ka emesịanụ